nwanne chakwa n'ụzọ maka anyị egbo mmadụ alụsị egwu otu Itali Prince of Peace wee udo anyị si na entertainment ka anyị bụ ebe tata ka anyị bịa ndị entertainment ibe anyị egwu maka na anyị nwere entertainment group ndị na-eri oke olili ndị na-eri ego mmiri ndị ego ba na-enwere ọzọ ọgwụgwụ n'elu ụwa ndị ego mmiri nwanne nwanne ya gawa akwụ mụnụ n'azụ gidigba tie abịalewa ego mmiri onye aka ahụ chọrọ onye aka mụ na-elizi ego mmiri nye aka anyị na-eli ego mmiri onye aka anyị dịrị nye aka anyị ga-agazi ego mmiri eruwanụ nyawa ka anyị nwoke na nwanyị chọba n'ego mmiri nye aka anyị ga-agazi nwoke na nwanyị ka chọọ n'ego mmiri anyị chọba n'ego mmiri nye aka anyị na-achọ anyị n'ime n'ego mmiri nye aka anyị na-achọ n'ime n'ego mmiri nye aka anyị na-eli ego mmiri agbalakata ele gwuru onye ogburu okwu asị na ọkpụkwa nkụzi a na wee ya kwụ ya ntọntọ maka na ọgbọ ka eji aga ọchọ ka na-enwere ilo onye na-amara ebe mmiri si mabịa na-amara ebe ọ dị kwụsị akwụsị ma na-ejiokwu nwoke na nwanyị ka chọọ ego mmiri entertainment ka anyị na-ekwu entertainment imuo n'ụwa ka chọba n'ego mmiri ichọtego igbo bụrụ ego mmiri n'ọya gwụra gwụchacha iliri ego mmiri n'ụwa ọya gwụra gwụchacha ego mmiri nya ka anyị na-achọzi ha chọba n'ego mmiri nya ka anyị na-achọzi anyị chọba n'ego mmiri nya ka anyị na-eli ego mmiri Timothy Odogwu mmanwụ oge na-ekiri Timothy Okonkwo igwe Timo jeje mba dịka mụ na-ekene igwe Timo jije na-esolu mma gị ka mụ na-ekene ego mmiri onye aka anyị lili nya nwa ka iji karụsịa ego mmiri oke abụ ka ilili nya nwa ka iji karụsịa onye isi ụgbọ n'ume ka ekiri yom igwe Timo ego mmiri nya ka anyị na-eli igwe mmiri nya ka anyị na-eli ego mmiri igwe Timo iji jere Solomon na Gre ọrado ne kedu ka nya bụ iji dịla ejiwo na-efele mma abịalewa gbatu egwu ka chọbazịa n'ego mmiri nwanne chukwu bige ibike ji akwụrụ n'elu nwa na chọọ n'ego mmiri gbatu egwu dike na-ekereji ka chọba n'ego mmiri gbatu egwu nene ego mmiri nya ka mmiri gbatu egwu nene ego mmiri nya ka mmiri ego mmiri na gbatu egwu n'ime ego mmiri nwanne chukwu bike ibe menunu nya nwa ka na-akọwa ndị mụ na baghị eri ego mmiri n'elu ụwa ndị na-anyere nwanne m aka ndị na-akwado nwanne m ọ wee gaa n'ihu maka entertainment ka anyị na-ekwu maka wa ndị a na-ekwu maka wa ebe a ka a na-akpọ ndị alụsị egwu Igbo entertainment tozu ndị na-enyere nwanne m aka ndị na-akwado mmadụ ibebe otu bụrụ mmadụ ibebe n'anya ekene na-eli ndị na-eme mmadụ n'ụka ji ya karịsịa ọzọ mmanwụ ekere gị iyi n'ihu ya ọzọ ma na mmanwụ ekere gị ude gị na-ede gị n'aba ide n'ugbo na Pakistan ojije bụ nne gị n'ụwa mụ na gị nye okwene gị
igwe Pakistan mmanwụ na-atawa eze ndị Igbo gburugburu na Pakistan bụ mesịrị mbọsị n'Enugu abịrịwa atịla ọkpụkpọ akụzi ala wee ya bụ ya ntọntọ maka na ọgbọka ide ji awa anị ikolobịa anagara anya n'azụ wee na-eto ikolobịa igwe Pakistan anyị kelele daalụ ọrụ ibe mere anyị ego mmiri nya ka anyị na-achọzi ego mmiri nya ka anyị na-achọzi ego mmiri nya ka ahụ chọrọ nwanne Chidozie ndobi fe mmanwụ na-ekere gị nwanne be ka amaka ego amaka onye abụla egi n'olu ekere gị ego amaka onye abụla egi oge ka mụ na-akpọ ego amaka ezi oyi mụ nwanne Chidozie ego amaka mmanwụ abụla egi ego mmiri nya ka anyị na-eri ego mmanwụ abụla egi ego mmiri nya ka anyị na-eri ego mmiri Nagwenyi na mmanwụ ekere n'odogwu na ibite Nagwenyi yo ibite dunu mmanwụ ekere gị ezi nwanne m nwoke ha dị n'odogwu na Abuja Dugwu na Abuja na mmanwụ ekere gị na lolo niile mme mma ego mmiri onye aka anyị chọrọ oyimo Emeka Nagwenyi ọbara nwa na-agba mbọ ego mmiri ka anyị chọrọ ka anyị libe mana ọnya ka anyị na-elizi live ntị adịkwa asị na onye ekweghị anyị ekwechitali ya maka na onye ekwechi ekwe n'iru ka anyị nọ azụ bụ nseke asị na elekwu ya na-emere azụ mana oke nwebụ n'iru oke ebi bụkwa n'iru Adamu mmanwụ ekere gị eze nwanyị ọma Blessing obi ọma na-ekere gị Mawisi ninia Mawisada na-ekere gị eze nwanyị ọmara onye ebugwe n'elu Mawisi nya ka mụ na YouTube CEO mawisplacehotel.com ndị ọma Mawisada ka anyị ekejezi ekele Chukwu nwa mmemme ọgọmara ekele Chukwu na-ekere gị ekele mwapụ n'ịnya Abrus agwụ ịmụ amalụ ọkpa amanụ ụbịamana otikpu Jizọs amalụ ụbịamana ekele gị ka mụ na-akpọ ego milion nye aka anyị na-ekwu nye aka anyị na-eli ego mmiri ezi oyi ego mmiri amalụ ụbịamana nwezo ọgụ nye ka anyị na-eli amalụ ọkpa na amalụ ụbịamana na nweze lapụ ego mmiri nye ka anyị na-eli ego mmiri amalụ ụbịamana nọbụzigo ebe anyị Blessing Ada na-ekere gị onye na-awe ada Blessing Ada mụ na-ekere gị onye na-awe ya Adamu dalo na-ekere gị dalolo niile mme mmadụ nle nwanyị nwuo isobiri Blessing nwanyị Blessing obi ego onye na-awe ya nwanne ego mmiri ka anyị na-elizi live anyị libere ego mmiri anyị libere ego mmiri ego mmiri nya ka anyị na-eli anyị libere ego mmiri nya ka anyị na-eli ego mmiri ego mmiri anyị na-ekwu ọ na-agwụrụ agwụcha ego mmiri nke awa anyị chọrọ ọ na-agwụrụ agwụcha ili ego mmiri na-edu nwa ọ na-agwụrụ agwụcha ngomila na-ekwuo n'elu nwa onye nyere nsogbu gbadabezu n'ọmabala n'ụwa n'ụka anyị na-akpọ oruminyego na-eke egwu onye aka nwa bụ nwanne na-eke egi kasị iti n'enya ọdụka na mgbodogbo ị na-ataba ego mmiri
ọdụkọ na bodogbo n'ego egi ka n'ihe n'ego mmiri ịchọ ka ịlụ afọ otutu ịchọrọ ịgote gote chọba onye aka kasị ojifo na atụ mpete n'ihe n'ego mmiri ya ka anyị na-ego ka anyị n'ihe n'ego mmiri ya ka anyị na-ego mmiri Kompote chadamo nege negi eze nwanyị na mmanụ ya Kompote chadamo nege negi Doris madam Sunshine lady Madam Doris ego mmiri ka iji atụpete ada ka ada nwere ife ọka ada ndị nwere oke ego liwe ego mmiri lai na alụ olu nege negi ndị ọma Ikabu mmanwụ ekele nwanne Chidoso DJ Moki odogwu n'ekele gị MC Kola Nọtụ anyị iwe n'ego mmiri nya ka anyị na-eli ego mmiri MC Kola Nọtụ ndị ego mmiri Tochukwu Emeka n'ekele gị ịlarị n'ime ya Emeka Tochukwu gị natawa ịlarị nwanne m ọnwa Chimele Sodogbo na Kuleli na lolo n'ime mmemma ego milion n'aka anyị chọrọ ka ilibezi ego milion n'aka anyị chọrọ ka ilibezi ịlarị n'ime ego milion n'aka anyị na-eli ọnwa Chimele eze ego milion n'aka anyị na-eli ego Kenete Ejimofo n'ekele gị nwata na yeze onye amị Ejimofo mmanwụ ekele gị Chuka n'inya Ejimofo Chuka n'inya Chukwuka n'inya Chukwuka Ejimofo nwata na yeze bụ ochie nwanne ka anyị libe ego mmiri lai Chizobo mebido n'ekele gị ọgazi ugbo Chizobo mebido n'ekele gị ka n'ibe n'ego mmiri ọgazi ugbo n'ekele gị ka n'ibe n'ego mmiri ọgazi n'ugbo gị natawa ezo mmọkụ ibe mene gị ma chacha oimo ha alibe n'ego mmiri ya ka n'ibe ego mmiri Obi Naikele dalo n'ekele gị nwanne obekunyi onye agụleri ka libe n'ego mmiri obekunyi onye agụleri ka libe n'ego mmiri alibe n'ego mmiri ya ka anyị na-achọzi ego mmiri obekunyi nwanne iso na ndị entertainment ka libe n'ego mmiri live Igbo kiri mmanwụ ekele gị na lolo n'isobili Igbo kiri mmanwụ ekele gị na lolo n'ime nwunye Kọsmas Edochie gị nataba Igbo kiri Kọsmas Edochie gị nataba Igbo kiri ka eliwe n'ego mmiri Igbo kiri liwe n'ego mmiri ịchọ ka ịlụ nọ ị ga-abụrịrị Igbo kiri anya maka na zenke dị mbọọbụ osisi dịkwe mbọọbụ ntu dị mbọọbụ ịmụ ụja ụlọ wa alụmụ nọ bụla aka ya okiri ka anyị were ego mmiri abịa okolobịa nwanne nke bụ ego eji atụ mpete ego agbala jerela ibia nwa ma nụ eziokwu ọ nọ n'ụlọ teta ụla ego mmiri onye aka anyị chọrọ onye ahụ aka anyị na-achọzi ego mmiri onye aka anyị chọrọ onye ahụ aka anyị na-achọzi Prince Nnamdi Odogwu ekele gị oyi ya oyi n'ekele gị nwanne m oyi Odogwu oyi ọkụ ụzọ mmanwụ gị na-atawa Prince niile nwụlie Prince oyi nwanne ka anyị rere ego mmiri maka na ego mmiri ada agwụ onye otu anyị na entertainment Amechi Mbakọ Fada na Uleli
ameji mbakọ fada nwanne m fada nwa uru n'ime fọna kwule dodogwe eteghi ọbala tule igbo ka anyị n'ime n'ego mmiri eji ka anyị n'ime n'ego mmiri eji ka anyị n'ime n'ego mmiri ewere kene kosmos mọdụ ọdebe atụlụ obi Kode digital studio na mgbede n'aka ego mmiri ka ị na-eli eji m ofe abụ isi na-ekere gị alụgo n'ili ya eji m ofe eze bụ ilekere gị na-eze bụ ịla bụ isi otu na ndụ mmanwụ ị na-atara otu na ana ndụ otu na ndụ ịla bụ isi otu na ndụ mmanwụ ị na-atara otu na ana ndụ otu na ndụ dobo na-ekere gị ka n'ihe na-ego mmiri otu na ndụ mmanwụ na-ekere gị ka n'ihe na-ego mmiri ka n'ihe na-ego mmiri otu ka n'ihe na-ego mmiri I wanna get it. Chief Erifeston Gabriel Orono Gabriel Odogbo na-ekere gị ka n'ihe na-ego mmiri Gabriel Orono mmanwụ ekere gị ka n'ihe na-ego mmiri Egumu no kale kumode ego milio kailelio ego milio Gabriel Oninia ego milio kailelio Gabriel Oninia wolia ego milio kailelio ego milio aira kana Peter Ebuka igwaku na play on ego milio kile live ego milio n'ọdụ agwa n'ọbịa ka ị na-elezi witi gwakodogo na-egere gị na lolo n'ime kwulie ojide bụ n'ezi onye n'ụwa mụ na gị na-egwu na piti gwakụ onye ọma ego milio ke maka osi nwa mma ịghọta ọgba nje nwa mama ịghọta na mmiri ka isi eje ị nwere otu aka gị nnapụtara gị nwebụrụ otu aka ya maka na ego mmiri ka anyị na-eri nwa mama ịghọta na-ekere gị ka n'ihe na-ego mmiri usili onye aka ahụ kpọrọ n'ihe na-ego mmiri osili na-ekere gị ka n'ihe na-ego mmiri ego mmiri chiroso na-ekere gị ọtọriti n'ime onye toriti nwoke na mma nwoke na-egi na lolo n'izubele toriti mmanwụ ị na-atawo toriti n'ime onye ojide bụ na-eji oge n'ụwa mụ na gị egwu n'anya ojide bụ na-eji oge n'ụwa mụ na gị egwu n'anya ọtọriti n'ime onye ijego ka n'ihe na-ego mmiri ijego abụla ezi ego ka n'ihe na-ego mmiri ego mmiri Budi, it's a money, it's a bell, power. Baby, go big, you choke people. Baby, go big, you choke people. Go walk on Ghana FM. You choke people, Nina. No Ghana FM, get out of bed. Go Glora. One that year we're going at that level. Na lu chenne maka no kwa kuja na we ya boye ntonto udeze ni mo fona gere na lolo ni ya deze ki mo fona manwe gere mo meka na ya wana meka na ya manwe gere rugu na mule ezi mwane mo ye mule ni mudegi dede ezi mwane mo ye mule ni o meka na ya wana lolo niya ekania nekere giyo ayiniwe nego million makayile nego million kama kodi nipa odi akwa mogo nwanne nke m moye college odi nipa na mwere okego odi akwa mogo kayile nego million nyanwa kayile kwuzi
kai chọrọ ka ibe bịa obi akwa ekwe ọkụ n'ọbịa ka na-eji nwanne anyị na-enye ego mmiri na grupu a ezi nwanne m nke mba n'ịnya dị richi kemba mmanwụ na-egere dalụolo n'isobiri ojije bụ na-egi macha eze ọmọgụ dị richi kemba dalụrịa neriane anyị wee na-ekelezi ogbu ezi na ya nke Joseph ogbu mmadụ onye polisi nalugodogo na mmanwụ egere gị na n'ụlọ n'ịnya nalugodogo na mmanwụ egere gị nna nyelugo ego mmiri onye aka anyị chọrọ n'ọbịa ka anyị na-elizi ogbu mmadụ onye polisi milionerụwanụzabịa ka anyị na-eli anyị libe n'ego mmiri libe n'ego mmiri mmiri nkịtị n'oge na-egbu na alụnụ nnọcha alụzi iwe elugo ego mmiri ka anyị na-elizi laịf nnọcha igwe ihe ruo n'ihe na olu ka mụ na agbọ ego mmiri onye aka anyị chọrọ ka ihe dị anyị wena kelekwa onye akụ na elugo ngozi na elugo Morning Star nnekwu asa nnekwu guys anya nkwụ ụtụtụ nwaanyị ọma eze nwaanyị ada na-egere gị n'udegi dede eze nwaanyị mmiri na-egere gị n'udegi dede nnekwu nwaanyị ada na mmanwụ egere gị n'ebe ahụ ka imela anyị nnekwu nwaanyị adịrị izugbo nwaanyị ka ibi ya akwụla ara ma aba gidigidi agbalị mmadụ ije n'ime ma na-eziokwu ka anyị libe na ego mmiri laịf maka na ego mmiri ka otu anyị a na-elizi ego mmiri onye aka anyị chọrọ onye ahụ aka ya elizi Nnadịgweze n'ego gị onye nze anyị onye todogo n'ego gị ka libe ego mmiri Clement odogo na mmanwụ ego gị Clement Nwafọ onye ọma anyị libe ego mmiri Clement Nwafọ Managing Director Met Power Affairs na Port Harcourt ego mmiri ka ị na-eli live anyị were ekene Chukwu na onye lụbụ Joseph Ilochi eze nwa Next King na Nando eze nwa na-ekere gị na lolo n'isobiri eze nwa na-ekere gị n'ude gị nede Next King odogwo na-ekere gị na Abuja ka ị na-achụ aka iwe mere gị macha Next King n'ili ya Next King anyị were ekene Alexander Abechi Igweze amụrụ onye na-ego nwanne ka anyị libe na ego mmiri live amụrụ onye ịchọ instrument sound instrument chọrọ amụrụ onye na-ego odogburu amụrụ mere ezi nwanne m otekele gị nwanne m nwazakwacha Chukwu Emeka isobio ọyịmụ zakwacha ma nwekere gị ego mmiri ka ị na-eri wekwu Chukwu Emeka nwata kwacha na gụle ego mmiri ka ị na-eri live anyị were ekene Emmanuel Egbunife agwụ a na Nando ọ bụ ndị ego mmiri na-awụ odogbo na-egere gị na onye amị nwa mama Emmanuel odogbo ị na-ataba Emmanuel n'ime nwunye agwụ a ogbu mmadụ na Boko Haram Nnazọba na-egere gị nwanne m iso bịa Kingsley Nnazọba Uchenna